Ụmụnne m enwere nnọọ ihe mmadụ ga-anọ n'oge gị na-ele ma enwekwara mmadụ na onye ka n'ime na-anụkwanụ biko onye na-arụ ụlọ ugbu a na-akpachapụ anya ya ị na-azụ materials iji arụ ụlọ nke ka onye ọbụla hụrụ na ịrụ ụlọ na ọwụ ha gwa eji mkpọtọ mma egbu ihe a ụta ihe niile dagacha puke ada kpimkpim biko gị na-arụ ụlọ chọọ a trusted person ị ga-etige dị aga na supervise your building materials ịzụga eji arụrụ ụlọ emekwala gị isi ịgbachie na ebuki ga-elawa lewetele na nwa mkpi ala nọ biko nọ lewetele na ụchụ nọ na mmadụ wụrụ nnọọ fence baga n'ụlọ mmadụ ebe mmadụ rụgị ụlọ arụcha na-eme Britain fọziri paint ya zụga paint zụọ 60 buckets of paint worth 1.5 million naira ka nwa abụke dokpogoro onwe hụfuo onwe ya over the fence nweta onwe n'ime compound a tụtụrụ the whole paint niile nọ nga gbuo ya n'ala bịa ntụrụ buru rọba ga-ere ya 1000 naira gbufuo paint n'ime ya tụtụrụ ihe ọ bịara ezuru rọba ejiri gbaa paint ahụ ya were paint wọtụrụ 1.5 million wụọ ya n'ala buru rọba ga-ere rọba 1000 naira ree 60,000 were tina ihe ekwere ihe n'olu na-awụ iron ha bucket a buru bịa ka atụtụpụtachiri the whole bucket kopụtaju iron ya koege n'elu na-achọ iji na a ga-eji ihe ekogbunye ya anya o nwekwara na ihe mmadụ na-aga ahụfụ biko n'odo kele ugbu mmadụ ugbu ka akpa onye kele ole ụdịka speshi ewu ihe ka biko n'oge ka ugbu a na ka mmadụ zụrụ penti o ji epenti ụlọ ya bubagajuo n'ime ụlọ ọ chọrọ ipenti ọfọzie ka epenta bịazie the next morning bịa bido ọrụ ka ekerekwu abụke dụtụkporo onwe hụfe onwe ya hụige onwe ya hụbata onwe ya n'ime kọmpand tụtụrụ dị whole paint kpuo ya n'ala bịa zụrụ bọket ejiri Jizọs na-anụkwanụ m anya biko Chineke nna bi n'eluigwe gwe mmadụ ga-ahụfụ gbufuo 1.5 izuru 60,000 naira na-anụkwanụ biko na-anụkwanụ paint ka nwa anụ ọhịa nagara gị ibu nnọọ tụtụrụ nnọọ onye nwe ụlọ ke nnọọ ya jọsụ mee ya cheta ebewe were paint kpuo n'ala zuru bọket gegere bọket 1000 naira rete 60,000 gbaa ya n'akpa aṅụrụ n'ema nụnga ọ na-atakarị gị ihe ha bịa here para ya nnọọ ka apa ma buru m eburu ịga ya n'ime dị paint ahụ ọ wụrụ n'ala para ya nnọọ tege nga tụgburu iwe si ya bara nga aha na ihe o wee useless criminal enwebe ihe from ka ihe kele nnọọ ifu na ọ wụrụ onye nwe dị paint ahụ o zuru hụ ya sef nga ọ pụtara sị na o buru juole dị paint ezuo ne ya edoo ya anya na oke ezuru na onye ahụ ezuo ne 1.5 million nta na ịhụ dị paint ka ọ wụrụ n'ala ihe ezuruzi awụzi rọba paint ahụ ihe ka ọ na-ahụpe m ya from ka ihe kele mbụ enweghị mmadụ na-aga ahụfụ biko na ole ụdịka level of oshi iwu ihe kele amụ akwapụta ụmụaka na-etogharị na street ọ hụrụ na ya na mmiri white mmụọ ya jos gwe nọ na content of that bucket na onwe ihe ọ wọtụrụ na here ya mkpa na plastic na bucket ya jos were nnọọ oke ego mmadụ jos obi ya woo ọpụta ugbo epenti wele yule gbuo ya n'ala ya bịazi ya na-ahụzi ka penti soga ka ide otu mkpụrụ bucket ọ ga-ahụzi ihe onye abịara zụ ihe nwa ka bịara izu nnọọ bucket penti onye ọbụla na-arụ ụlọ mgbe ụfọdụ ga-ahụcha ya ke ndị aboki mgbe ụfọdụ ga-ahụ ha rigoro elu roof ha lakaraja ozi nke ndị mmadụ ji roof ụlọ ha ụfọdụ ịwayachi ụlọ ọkụ ịchọrọ iyuzuru nwa ha abaghị ga kọtụrụcha waya gbuo mkpirisi buru pụọ eledebe kọntrị ken gaga biko n'odo unu anụkwanụ gwe mmadụ na-aga ahụfụ biko onye na-arụ ụlọ na-ajụsi ike tụrụ anya dị ya ọ dị possible chọọ ha ya somebody ga na-ehi ebe ahụ